Osetie! Ụmụ Jizọs! Mastercraft on the beat. Jehovah Jireh, my provider, Chimamanda. Jehovah Nisi, my healer, Chimamanda. Ocean divider, my redeemer, Chimamanda. Nata. Ebubedike, my comforter, Chimamanda. Onye nwelu Chukwu nwelu nchekwube chi ga-amanda. Ịtụkwasị obi na Chineke chi ga-amanda. Chimamanda. Chimamanda nata, bịa anya Amanda. Chimamanda. Mr. Flavor Ijele Africa Chigamanda. Mama mo formula eze Chigamanda nata. Papa mo onye mechi Chigamanda. Fada Mbaka nwa adoration Chigamanda. TB Joshua ndị synagogue Chunamanda. Ndị clergy niile ndị na-alụ ọlụ Chunamanda. Chimamanda. Chimamanda nata, bịa anya Amanda. Chimamanda. Onye nwe ụwa n'uju ya, ebube n'ike ike nkerere. Ọ dị m ka anwụ na anwụ Emeka ọfọ Chigamanda. Eselu n'enu ego Chris Ụba Chigamanda. Obi Jackson Ọkịja Chigamanda nata. Omemma ị na-eme mma Chigamanda. Babalotija ezi oyimo Chigamanda. Frank Maremeo South Africa Chigamanda. United Dọnti o nwa mama o ọ na-afịọ. Mama ekpere ozigbo ndụ Chigamanda. Mike Adenuga Global com Chigamanda nata. Ebele Chukwu Obianọ Chigamanda. Ọbụla ọkalịsịa ezi oyimo Chigamanda. Bishop Okonkwo Manumo Chigamanda. Chimamanda. Chimamanda nata, bịa anya Amanda. Chimamanda. Holy Ghost, take control. Holy Ghost, take control. Holy Ghost, take control. They want him. You know, it's about what we're now.